Walen. Na hula nama. Lenu nama. Here you may fence him man. Here you may fence him man. Here nama. Japu ni napu man. Baji hulibucha. This morning, some group of herdsmen came here and chased away the women that come to farm this morning, and the community youth president got the information. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem anụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Imo wee nweta n'ime okpuru ọchịchị Abombise nke nọ na ya bụ steeti Imo, dịka ọtụtụ ụmụ ikorobịa ndị ya bụ obodo na ndị ọrụ nchekwa pụtara wee na-eme mkpesa na-ekpesara aka na-achị ya bụ ime okpuru ọchịchị Abombise na ndị niile ọnụ na-eru n'okwu na ya bụ obodo ka onye ọbụla wepụta obi ya ma gbatara ha ọsọ enyemaka n'ihi ihe nke ha hụrụ n'obodo ha gbasara ndị ọchịehi bụ ndị Fulani, ndị omekome ndị a na-aya na mpaghara dị iche iche nke obodo Naijiria ugbu a. Dịka ha siri wee kọwaa, ha si na ndị nne na ụmụ nwaanyị ha n'obodo ha gara ọrụ n'ugbo wee nọgide nnọọ ewesi na ugbo wee gbara lọta. Ajụọ ha kedu ihe na-eme, ha sị na ndị Fulani chụrụ ha ọsọ ebe ha na-arụ ọrụ n'ubi. Ha bụ ụmụ ikorobịa na ndị ọrụ nchekwa ya bụ obodo wee kpọkọọ onwe ha ọnụ wee gawa n'agụ bụ ebe ha bụ ụmụ nwaanyị si wee gbalata ebe ha kwuru na a chụrụ ha ọsọ. Mana dịka ha ruru n'ebe ahụ, ha sị na ha ahụghịzi ndị ugwu ahụ bụ ndị ha chọrọ wee jee, mana o nwere ebe ọzọ ha sị na ha nụrụ na ha bụ ndị ugwu so wee na-aga obodo ọzọ. Mana ihe mere ha ji wee na-ezite ya bụ ozi bụ na ha sịrị so onye ọbụla wepụta nke o nwere wee kwado ndị ọrụ nchekwa n'ihi na ha enweghị ngwa ọrụ ọbụla ha ga-eji wee rụọ ya bụ ọrụ ịchụpụ ndị ala dị mma na ndị omekome ndị ugwu ahụ bụ ndị Fulani n'obodo ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ụmụ ikorobịa na ndị ọrụ nchekwa Abombise nke nọ na steeti Imo. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Youth progress. Youth progress. Build a youth, build a nation. Scatter the youth, scatter the nation. Empower the youth, empower the nation. No youth, no nation. Because His Excellency, the Executive Chairman of Abombise, in the person of Barrister Nkume Alaribe, we greet you, sir, with due respect. We are trying to convey to you what we experienced this morning in our community. Today, our mothers, our sisters, our wives, they went to farm this morning, but surprisingly to us, they ran back to their various homes, giving us the reason that unknown persons, hoodlums, chased them away from their farm. So we immediately coordinate ourselves, the youth, as you can see, collaboration of the security of Obo. We have combed right round our bush, starting from the university side, leading to the road to our stream. We trek a link way to Umogo Amozo in search of these hoodlums. As we are speaking, we had information that they have taken the road leading to Umukabe. We are still inside the bush searching for them, and we have taken it within ourselves that no matter what happens, we must get to the root of this. CSO, you are here. You can as well say more about this, what you have experienced this morning. Thank you, sir. Yeah, thank you, my able president. This is a youth president of Obovro. I am the chief security officer of Obovro and also the SA to the local government chairman. Executive chairman, please, this is Obovro. It happened that we are in a very strategic position in Abombise. We have a common boundary with Ohekelem. We have a common boundary with Amasa. And we have a common boundary with Amozo
Nwenkwo, Amuzu Nwafo, around these communities. We divided ourselves into 3. As we are speaking here now, other groups are at our boundary with Ohekelem. Right now, we have covered our boundary with Amasa. We combed all the bush that related us with Umohi, Omokabe, and the Opala. So here we are now is our boundary with Amuzu Nwenkwo. We are now moving straight to these places. This morning, some group of herdsmen came here and chased away the women that come to farm this morning. And the community youth president got the information. He contacted the security, and that is why we are here now, sir. Please, sir, we are calling on you to come and help us to beef up the securities in these villages. We stand in a very strategic position in Abombise. This road we are here now is their exit. Yes. Anytime they are coming from, both from Ife, all side of Umbise, they will come to Amuzu. From Amuzu here, this road you are seeing here now leads straight to Ungopala, to Onoyopala. So please, sir, we are calling on you to come into our rescue. Yes. We need to defend ourselves. Notwithstanding the pressure, the youth are suffering a lot, keeping late night, looking at the roads and everywhere. And as I'm talking to you, I've called the Sariki of Imo State. He's here to pick his call. I want to give him the information that he should please talk to the headers that is here. We don't want them anymore. They don't come here, they will come here and rape our women, rape our girls, rape our mothers, destroy the farmlands in the name that they are feeding their cows. So we don't want them any longer in this community. Please use your good office, please, sir, to contact the Sariki of Imo State. I will also call him to let him know that this community, we don't want their herdsmen any longer in this place because they are killing our people. Yeah. Thank you, sir. Thank you, and sir. God bless you. God bless Abombise. God bless Imo State. God bless Nigeria. You are welcome. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m ekele ha bụ ụmụnne anyị bụ ndị ọrụ nchekwa na ụmụ ikorobịa ndị Abombise bụ ndị wepụtara onwe ha maka na ọkwa mmadụ ka ekwu aba. Obodo ọbụla nwere mmadụ karịsịa ụmụ ikorobịa otu a ekwesịghị ka a na-anụ ụdị akụkọ a na a na-achụ ndị nne na ụmụ nwaanyị ha ọsọ n'ugbo. Asịzịa kedu ndị na-achụ ọsọ bụrụ ndị bịara abịa na-asị unu daalụ ọlụ n'ihi iwepụta onwe unu. Mana ebe m na-ahụta na unu emetachaghị ya bụ ihe nke unu mere site n'ozi a unu ziri bụ ọkwa onye na-achị obodo unu ka unu na-ezigara ya bụ ozi bụ onye na-achị ime okpuru ọchịchị Abombise bụ onye Igbo, ma ọkwanụ unu na-ezi ndị Mbaise na ndị steeti Imo ozi a. Kedu ihe butere bekee na ya? Ọ ka bụkwa ụmụnne unu ka unu na-ezi ozi n'ihe gbasara ọrụ nchekwa nke onye ọbụla mara na ọ bụ a very sensitive issue ma sụọ ya n'olu bekee. Kedu ihe mere unu ji wee na-asụ bekee na ya? Ọ ka bụ ndị obodo unu ka unu na-ezi ya bụ ozi ka ọ bụzi ndị iro unu bụ ndị nwa a na-achụ achụ ka unu na-ezi ozi? Maka na ihe ọbụla ị sụrụ na bekee onye ọbụla ga-anụ ya. Wee na-asị biko nụ onye na-ezi ụdị ozi a, ọ bụrụ ha na ịma na ndị na-ezi ya bụ ozi bụ ndị obodo gị bụ ndị Igbo, ọ ga-aka mma ka ị sụọ ya n'Igbo. Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ a ga-enyo anya na ya sikwa na steeti Imo wee pụta gbasakwara ndị ugwu a, bụ ihe onyonyo a na-egosi ka ọtụtụ ndị obodo na-eti wee na-ebesi lekwa ụdị aka ha bụ ndị ugwu wetaziri na nke ikpeazụ a. Na nke abụghịzi naanị mgbe ị kọrọ ubi na agụ ka ha bụ ndị ugwu ga-abịa mebie ya. Nke a bụ ebe mmadụ kọrọ ubi n'ala agbara ogige bụ nke ama dịka a fenced farm agbara fence, mana ha bụ ndị ugwu gara kụka igodo ọnụ ụzọ ama ya bụ ala wee chịrị ehi ha baa ebe ahụ ma mebie akpụ niile onye nwe ala ahụ kọrọ ebe ahụ. Na-etufughị oge ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ya wụ ụzọ agbala gị hụ geeti nga na ndị nna ma n'ime nga anyị gbagidela nwo geeti. Ya ọkwanụ ndị bekee anyị ndị na-ara ndụ nga ugbula ka anyị na-akpọga ndị yutu ndị ọzọ chinwobịa ma nnọkwa anyị ji guzoro ha enweghị ha anyị eji ha egbe, anyị eji hụ nothing and ndị ebi ugbula ka eji ha eji egbe, anyị gakwa ịgbala agbala. So ọha ha anyị kwugo okwu ya
hụla nga ndị nnama n'ime nga ha ewu fensị atụrụ atụ gbachigide geti ndị hekpa akụtuo ya lenu nna hụla nnama lenu nnama ha ime fensị mmanụ ha ime fensị mmanụ ha nnama japụ niile napụ ndị mmanụ gbajihuru igbucha ya ha japụ ndị mmanụ gbajihuru na fọnụ nga ahụ ha japụ ndị mmanụ gbajihuru igbuchicha ya agbakwara nga fensị o gba nna hụla na ndị nnama mega anyị nọ n'ugbula ka anyị agbakọrọ nna enwe ebe anyị ji enwe mma anyị ji amanụ ma nwa bịa ugbula ka anyị amana ihe anyị na gị imeni ọha anyị isi anyị isi nnụ kwa nna hụrụ ọha lere o ọha lere o ya wụ ndị ke na ara abịaga ha abịaga a na-ahụla ha anya hụ gị ebe akwa ikirichala ya bụ ihe onyonyo unu na-ahụ n'ebe ya bụ ihe rurula nke abụghịzi naanị mgbe ịkọrọ ubi gị na-agụ makwanụ ịkọrọ ya ebe na-enweghị ogige ma nke a gbara ogige ha na-abanyezikwa ebe ahụ nke a wee bụrụzie ihe doro anya na ọ bụ arụrụ ala ka ndị a kpachara anya wee na-arụ ma na-arụso ndị be anyị na-etufughị oge. O nwere otu ihe onyonyo ọzọ m hụrụ bụ ebe a jụrụ otu nwanne anyị nwoke ajụjụ gbasara ndị ugwu a ndị na-eme ihe a niile ha na-eme na be anyị wee na-ajụ ya sị ya kedu ka obi dị gị na ndị ugwu na-achọzi ịchụpụ ndị be anyị ka ha were ala Igbo. O wee sị na nke ahụ apụghị ime na ndị Igbo abụghịkwanụ ihe ahụ ndị Fulani che, kama na ọ bụ agụ buwe onwe ya dowe onwe ya nwayọọ dịka eze ụmụ anụmanụ. Ụfọdụ a na-ahụta ya dịka a ga-asị na ọ dịghị ike, mana o ruo n'ụbọchị nta na agachụ ya n'owere nchi. Na-etufughị oge ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Has taken over the forest beds of the Igbos, posing a potential threat to their existentiality. They cannot. Fulanis cannot take over Igbo land. They don't bond them well. That the lion is walking majestically is just flaunting of his royal majesty. Doesn't mean he's weak. The lion is the lion and is always the king of the jungle. Nobody takes Igbo land. It belongs to Igbos. And we won't let anybody take it. Whether you come from the moon or whether you come from the stars, we don't care. So Fulanis cannot. So Igbos are the nations of lions. Yes, we are lions. We are dead warriors. So you don't provoke us. And that's why we always want. You know, that's a war song. So you don't tamper us simply because we are peaceful people. We are peaceful because we are Jews. We are peaceful because we are Christians. You understand? But that doesn't mean we are weak. So for me, Fulani is not a threat. They are bragging because we have not decided to fight. When Eastern Security Network was there, what could Fulanis do? So you see, I am not afraid of the Fulanis, herdsmen or whatever. Igbo land belongs to us. East belongs to us entirely. And cannot be taken over by anybody from the Sahel. The rising sun. Yes. The home of Chukwu Okike Abiam. That's why sun rises from there every morning. You don't need to ask where is God living. Just watch out. Wherever sun rises from in the morning, that is his house. That's where he lives. He lives in the east. So we don't come there. Nothing dirty, nothing defiled will come there. It belongs to Chukwu Okike Abiama. That is his house. That's why I call it GRA, God's Reserved Area. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Mgbe m kirichara ihe onyonyo a, o nwere ka o si wee metụta m n'obi. Kwesị na ihe a bụ mmụọ mmara eji wee mara ndị Igbo. Ihe a bụ ụdị obi ndị Igbo nwere, ndị Igbo mma na mbụ mana amaghịzi m ihe na-eme ugbu a. Wee na-asị na ọ bụrụ na ụmụ ikorobịa niile e nwere n'ala Igbo nwere ụdị obi a na ụdị mmụọ a nwoke a nwere, na ihe a niile na-eme n'ala Igbo eteela aka oke ebe. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deera ebumnuche gị. Kedu ka i si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka ya mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị.
na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.